ka isi bule ewu ị na-asị ndị mmadụ na gọọmenti ha ga-ebulata Eze Ikuku ebe afọ nọ na Ethiopia ka ebute ya n'ụlọ. Akwụrụ arata ugo nọ na Asaba unu ebute gị ikwikwii. Mampasman nọ na aka unu ebute gị. Wega G achọrọ m ikwu okwu. Baa n'ụlọ ka mpempe ego ị nwetalụ jụọ oyi na akpa gị maka gịnị ọ bụrụ ị nwere uche ị ga-amata na onye ọbụla akwụrụ ụgwọ can never use Eze Ikuku. Why? I've been too intelligent than if ị na-eche. Abụrụ m blogger, abụ m messenger. Ife ọbụla bụ ife ọjọọ m na-eme expose, ka ọbụla bụ nke ọma m na-eme embrace. Pụọ n'ihu mma na mma dị nkọ. Alright, if I will get a special message to Wega G and his game planners. Wega G, I kwesịrị ịma na ịbụ onye Abaga na abụ m onye ụkpọ, which means that na I am wiser than you. Maka na ebe nsi were bịa anyị na-enwe akọ na uche karịa ndị Abaga na. Tinye ya na mbọ ka ịghọta ebe nsi abịa. You want to drag me for you to get informations. I got drop window to know against some people because now drag back now. I will expose some people. From there now, if I follow natural and went here. Because now you know whom you are very well. Even internet you know whom you are very well. Man, if I talk on quick, was not on where put I'm on your ball. I'm very intelligent and wise. Wega G, in our campaign, look at Eze Ikuku arrest for nothing. They don't say. Only wutan that na. Ono begin money mongers. Maramu abu Eze Ikuku. Adro motu anwa. Ama mi fe ineche nambo. Abri na feel me kama that na mona gablo fi fe ka ineme. Wega G, don't be a coward by talking about me. Get into a former Anambra state government. I supported them from grassroots to the top. Apuga is my own. Nkebuna Algomorunda Apuga. Even the time Naluno Oge Ikukuoma Nona Apuga. Out of the Molo Apuga, when injury, can I look at one nature? I will confirm one Apuga. But because I give my 200% instead of 100%, I have rights to voice my own opinion when things are going wrong. You know why? It's on grassroots builders. Just because Emelon video Okongwu Dibia we say na Wega G na bonye otu gị nọ na Delta Asaba ọ na-apụ ọ na-abata n'ihi kere ime mgbanwa efu the video instead ngụnwa ibi boss m as a man ibebe call na azụ ndị kpọrọ akpọ na phone na asị ha why nji akpọ afa gị next thing na bụ ibulu video mu bukpuo na ndị otu unu content creators ndị ala unu forge ya no video mmelu bụ ife eji nwụrụ Okongwu Dibia. Gee every of my video na mmelu ana m atụ na the whole Anambra platform by myself. Every of my video both Masoludo na tag both all the whole Anambra state na platform I'm a for there by myself. So na video man here is so now forget to fight Eze Ikuku. Why? He can never stand the heat. I don't know. Change your way. Okay, na isusu wuti soma best. Unne yego nde mmado. Okay, we kwuru ngwe si Wega G. Na dem against ngwa. Ema why? Na ina soma best 5 million. Obi gi moto. Ki promote onya. Ikwete along the line is an error. Before you sign any contract with somebody,
enwere catalog, enwere law and the rules of the company. Ị ga-agba with your lawyer. Oruro gị sign akwụkwọ and ha mere ife ndị a egocha anya oruro gị under 6 months gbaba ọsọ, which means ịbụ a criminal. Fancha na-ewe gị iwe. Oge Billord nwere nsogbu with a very dark man. A bia in different ways. I caution you, never if you na-akọ ọ na-asụ gị since yanwa. Ị na-afụzi Eze Ikuku as an intruder. My brother n'anya adịrị eme ofe ife. Before mbido ọlụ ya na-alụ, abụrụ m blọga, abụ m messenger. Wega G ejikwa n'onwe gị wee chụọ aja. Ị na-agwọ ọgwụ mana mụnwa abụgoro gịnị, abụ m mmụọ bịara ụwa. Anaghị agwọrọ m ọgwụ. Ịtụ ofu iche ọtụọ gị na-arụ ife mbụ ka ajụkwa ese. Ndị mbụlụ ọnụ anwụsago. Jụọ akwa ọkọ na nọba ndị ọzọ. Jụọ dotu gị niile. Ahịa na ndo, akwa ọkụkọ, akwa atụ ugo, kafara. Ndị niile gbara m mgba anwụchakwara nwee nsogbu. Pụọ n'ihu mma akwụkwọ gị ọnụ. This video na-achọ m ime ma nwanyị wee mee na mmaha more deep. Ife ji Okongwu ibe tata bụ gịnị? Ife ndị ọ na-eme before, not my video. My number nọ na Facebook n'ebe a na +251 933 840469. Every person can call me. Government ya tata. Ha on na phone now. I'm gonna help you. Let them call me. Give me the phone that watolo. E pone pusa my name. Again, people are sharing my video now. I'm running with my truth. I tell home followers. Imagine. Open na unwesha one peaceful na maru orange webi owa. Obulo Wega G. Nwa baga na apụ ala n'ebe nọ baa n'ụlọ Wega G. Anaghị m akụ ọgwụ mana mmụọ m na-egbu mmadụ. Ịchọ m ọnwụ nwa, ịchọ m ndụ edele. Port side Eze Ikuku, many has gone. Arrest adịrị atụ m egwu ma why? Righteous man is above man destroy. Ife na-ekwu gị na-ebu ka Anambra dị mma. Banye ma ha na mma ozuru m. I don't look canvassers for DBS. I don't know say mmadụ ga-emeti onye ka akwụ aga ụgwọ. Mana unu mere God would not go. Get on to your former. The reason why I no go drag you now, but drag you something ga-apụta. Give some people implicates. Ema why? Now your story within the Dibia dị otu a. So mụ Eze Ikuku. Ana m azaza na m egbu. Soludo bụ my candidate. Okay, maro. 2021. Made a campaign. Emma why? I love him. Mwa hangwa mere against nyawa. I love Apuga for one day. Like everybody webele face. 2025. I still do campaign for Soludo, not Gabalele. No 4+4. Go to my page, you're free about it. Emma, why? I believe in continuity. Oh, Gawa, if we're in the Labour Party, key we're millions apology. We believe face. Then now, Mfuzi for Joe, ni far from Gudolu, is no. Because now I believe in Apuga. I believe in the system. Oh, when I will speak out. Emma, why? Not when I pay Liji, gone again, neta. Apuga, bunkem. Soludo, bunkem. So when you fall on I will speak out. And how? From social media. Or bluesian we waga it was. Or bro waga am one back and who robber. Onye some of best watch the account to since November. A full account to again. You are illiterate, so what if man? So best cushy account to again Uji. It is here now. Chalk here I call more government. Can we fair bunkuechi? Ana chongoa, ana chungiozo, and this is free. No. We found an email.
ebe belu go belu nke si ibe ebe na si wujie ebe ahụ na ebe ka ha fee ebe Wega G baa n'ụlọ na mmadụ nkọ adọrọ m achụ gị achụkwa n'Eze Ikuku and ife afọ ị na-achọ ka ị nweta n'ọnụ m ịma nweta ịma why I am very intelligent and wise. I brought me a coward like you. I brought me a half caste like you. Onye ga-enwe ha nna ka ikpe na-ama enwere m advisors. Nwere ka ọ dị n'obi gbaa gị wọọ wee nwee ihe akọ. Nwere ka ọ dị n'obi zọọ gị nwanne ya gbalụ ore arụsụ nwụrụ n'ọka mana mma ife na-achọ ndị agha kwụrụ gị ụgwọ ka ị provoke nka nkwuo nke asịsị ekwu na mma nkwue go and balance their money.